na-enye m obi aṅụrị. Chineke gọziere m unu. All lovers of truth, may God bless you. You see, Mother Mario, onara atọ m ụtọ ịga na-abata n'iru akwụkwọ wee na-ekwu okwu oge ọbụla. Man, as long as I live, m ga na-agwa unu eziokwu. I will be condemning evil. Onye ọsọkwa ya bụrụ. Ka njuke n'ụnụ. Ọ bụrụ na ị nọrọ n'ihu gị, mmadụ nwokorobịa ele papa gị megoro agadi, gbaa ya aka ntị. Nna gị enwere ike ịnụgwarị ọgụ maka na ọ wụga agadi, o ji ịnụgwarị ya akwa ya aka ọsọ ukwu n'ala. Ị na-ene mmadụ anya, ọsala aka ma agadi nwoke nna gị, ị ga-agbachi ya nkịtị. Kedu ife ị ya eme? Kwuke n'eziokwu. So, ife chọrọ ịrụta aka taa wụ, hey Chineke, gịnị ka ejima Ebuka Obi mekwara ụnụ ọzọ? Ya Chinwike Obi, injinia Chinwike Obi, gịnị ka o mere ụnụ? Afọ m ihe na-aga n'iru akwụkwọ, people talking about him. Hey! Imakwana! I decided to follow him because I have known a page in Facebook. I decided to follow him. Can you imagine na page ye? Come for ebe mmadụ dere, I hate you. Hey! Niba ya hubekwa modi ambo. I saw with my eyes where somebody went to somebody's page. Otam ne kwoku na m na page. Mmadụ abịa dere I hate you. Ọ na-asakwa n'ofe okwu. Mana achọrọ m ịsa ya onye ahụ. Nwefukwa ebe mmadụ post kwara ya. Ịma na mgbe ụfọdụ afọ ụfọdụ ihe atag ya. Enwere m time na ịkpagharị na Facebook. Mbatara m efe na-eme mpụọ. All people na tag ma tag ya nsi ka efe ihe tag kwara m ife anụnwa nne ya anya. Nwefukwa nke atagere m where somebody was accusing him. Ọ nọ na-agba egwu. So onye ahụ wee dee the kind of dance somebody na-agba when that person matter na ọwụ next of kin of Ebuka Obi. Hey, ịnụkwa. Bịafukwa ebe mmadụ dekwara na onwere ife ọ na-arụ. Na so ife ọ na-arụ bụ iri ego nwanne nwoke, iri ego Zion Ministry. No ife ọ na-arụ. So, maka na ebido nso I came across this video. O mere ka m gosi unu ya before ngwa unu ife nchọrọ egwu unu. To whom it may concern. Because if I chọrọ egwu unu, can you an example? Ka ị na-akọtọ mmadụ ime akwa echi. A lot of bloggers, a lot of people, because onye ọbụla chọrọ ịwụ blogger now, everybody wants to be a mass communicator. Everybody wants to be a journalist because it's like there is money in it, right? Unu gosikwa m ebe ego ahụ nọ. Afụbekwa m ya. So, when somebody na-akọtọkarị Ebuka Obi na social media, onye anụnwa mụnwa marụrụ ya ụlọ. Karapụzie nke a. Mụnwa wụ Mother Mario marụrụ onye ahụ ụlọ. Mana ọ marọ na m marụrụ ya ụlọ. Na befa ya na ụmụnne ya dị eme dị agree. Fa na-ese okwu. Na be nne ya na ezinụlọ esemokwu dị ebe ahụ. Ọ kalị akali. Mana ọ bịa na Facebook. Ọ kpara onye ọzọ aka. Mana o jebeghị jemezi ebe nne ya. Ọ bịa na Facebook ọ sị anyị Catholic Church asịkwa ya, faith asịghị ya, obedience asịkwa ya, obedience adịghị ya. Mana ndị tọrọ ya n'afọ, none of them ka ọ na-eme obe. N'agbanyeghị title ya niile, nobody respects. Achọm ikwu ma ọhị ma ọha.
kunu happy ịghọta onye nnekwu na be nna ya. O bụrụ otu a o rughị otu a na be nna ya, mana abịa na social media ọ na-eme ka ya onye isi welu ya popu were nya wee welu. Ka ị na-arụ ndị ọzọ aka, ka ekwensu na ndị otu ya na-arụkwa gị aka mana ị marọ. Kedu ife ọjọọ kwa Chiwike Obi mere unu? Kedu ife o mere unu? Na ọ na-abịa enyere nwanne ya nwoke aka ejimi. Ọ bụrụ na ọ da-abịakwa, unu ga-asị na ha na-ese okwu. Ọ bụrụ na Chiwike Obi, Engineer Chiwike Obi, ada-abịa na Zion Ministry bịa soro gbarie egwu, soro preach, unu ga-ekwu tọkwa ya. Ọ bụrụ na ọ na-abịa na-ekpe ekpere, sokwa na-enye aka, hey, ife ya eme ka unu ya ekwu karịrị. Eme mwa fine, emehụ mwa fine. Ọnọdụ ka ebe a bụsọ ọbụla m posturu ebe m na-agba egwu, problem. Nkwu Ebuka Obi, problem. Nkwu ihe ọzọzi, problem. Unu fụ ha na n'iru awụkọ, those ndị enemies of progress, ha si onye otu Ebuka Obi abịa na m. Fa achọghị ịma ma afunugo m Ebuka Obi before ma na afunubeghị m ya. They don't care. Fa achọghị ịma ma nganugo Zion ma ganube m. They don't. All they know is that for the fact that I'm speaking, I'm saying to them, leave Ebuka Obi alone. I'm already their enemy. Ọ bụ na followers m dị 86, any day m kwuru okwu Ebuka Obi or ritual to 85. Ikwu ha n'okwu against Ebuka Obi, your followers agbago. Have you people noticed it? All enemies of Ebuka Obi, why they come up to talk about him, once they talk, who followers say so beha. Makima non jojo ka na anu maka ha. But when you talk good, if a hana arapo gisini ibrozo nyoka, you are speaking against the church. Church if I amaro kwa ihe boka. I bundoka nono. If you are really a true man of God, a true woman of God, you will not come to the social media to call a human being names. To say that you are a fellow human being, not to talk of an anointed prophet of God. No idiot, no with demon, no with bingo. You will not do that if you are really a child of God. And people are not seeing this. Phone na ho every day. But I'm not only yes, you people cannot stop me from telling you people to stop this evil. It is evil. Stop it. Now I want to show you people something about Chiwike Obi, the idol. Right? I'm gonna show you no way for an arrow. This is my corn. Okay. Come and see my corn. The second set. Okay. So this is the second set. Look at his farm. You see my farm? This is my farm. He has a farm. Half dogs. Half dogs. This one is Caucasian. Female Caucasian. He has dogs. 3 months old. Female Caucasian, about 3 months old. This one is Rottweiler, male, about different kinds of dogs. This is farm. As big as the head, very box head. You see him on farming attire. Oh, Piacha Zion. Ona na achikwa. Jeruo famia. Agu amaguya. Brown color guabu. So he's not living on Zion's money. Cockroach chicks. Cockroach chicken. Come over. Why do you hate him? Omegigini. This is Rottweiler female. If you don't like him, get out of his page. About 4 months. Manuna aga rap page.
Una mara po Ebuka Obi, una mara po say, unu ga-aga ka unu fuchata so that you talk. German Shepherd, double coat, slant, about 2 months old now. They just weaned her. This is German Shepherd, female, slant and double coat. Different. Do you know how much dogs in Ada now? I used to have the 18 dogs. And when farm, I had 18 dogs. 8 months from now, we will start having. Some of my sisters are like Ronkita. I had to dispose some of them. The cows have gone out to graze. The cows, I have about 7 Oh, my cows! Have gone out to graze. Can you imagine? Sometimes I will come here, I will carry my seat, I will sit down, I will be looking at them, feeding them. I love feeding them. Are you hearing it? I love them. I love pets. I love pets. He loves pets. This is my farm. God bless you. God bless you. He said, God bless you. God bless you. God bless you. So about 8 months now, these ones will start giving birth. In 8 months' time, these ones will start giving birth. Where we need pure breeds, we still need pure breeds. God bless you all. I love you all. I'm inside my farm. Inside my farm. Look at it. He's inside his farm. Sections. I divided it into 3. This part is for the ram and sheep, and then this part is for the goats. The goats are here. Then this is where I used to pack their food. This is what they eat. Sometimes we bring it from north. All the dry. He brings their food from the north sometimes. Dry. You see what he do? We bring them in. He's an engineer. They will be eating it gradually while they go out to graze. Now they have gone out to graze. Oh, that's the family here. From here within a Zion. Oh, I call. This is a mother. This is a sheep. When I was no wicked. On Sunday morning. God, the current. This is a new post. That is on Sunday morning. They gave me a good news. They called me and said, this one has. Oh, we're workers. 2 lambs. He pays them. This one is male. This one is male. This one is male. And this one is female. So beautiful. So beautiful. So at this tender age, they are very vulnerable. Anything can, even Igbo can pick them. Anything can attack them if you allow them to go out to graze. So you allow them to stay one place with their mom for days. Congratulations. I love you. This one delivered on Saturday morning. Just a day gap, a day interval. The one that this one delivered a week ago, the goat. Ebuka Obi himself talking. A week ago, 2 females. This is their mother. So we have their mother. By next week, I will release this one to start going out for grazing. By next week, I will release this one. You see, the kids are very strong. They are jumping. Very well. Understood the smell of the mom to differentiate the mom from other food that they don't. No, Ozugo Ibaleala. Oh, God bless you. Ozugo Ibaleala. Ibaleala. And you're jealous, Larry. Eh? You may chase your ministry. You think your own will grow. You may chase your ministry. You think you nena abata ben nage. Just to grow a page. You wait a madi begin a soto. He did the video. He may hear nine. The worst who ever that on deal. They will still come to my page to insult me. How many times insulted that page? I see Maron Kawa. Imaro sister. In case you are a mother. Obu no mother Nezio kwesi he support Ebi. Argue about their support. Obu if hemporia correction. I am correcting you people to stop hate, to stop jealousy. Stop fighting your own.
God's choice is incontestable. I always tell you people, you can't contest the choice of God. God can give gifts to anybody. Elijah, Elisha, they were never, ever priests of God. They were prophets. They were not ordained. Onimaro, they were never ordained. But Elijah, Elijah barike, kanchota godu, egwu goziena, ebe Elijah barike. Yeah, hey, Chineke. Kunie no gegeruo. Kunie no gegeruo. Kunie no gegeruo. Nye jamana dike ruo now. Kunie no gegeruo. Kunie no gegeruo. Kunie no gegeruo. Nye jamara dike ruo now. Akane memma kunie ihe jamana dike ruo now. Achọta nwumie kita aka m ekoro na ya. Yes, my dear King Makati, enemy of an Igbo man is his fellow Igbo man. Yeah, it's terrible. It's terrible. Ogoje Foshibus or Lucy, God bless you too. I appreciate you all. I appreciate. Princess Odele, God bless you all. Please share this message. Let them know that Engineer Shibike is not a long throat. Or depending on Nego Zion to live, to take care of his family. He's only helping his twin brother. We are talking about twin here. We are not even talking of a younger brother or senior brother. We are talking of a Jima, Ejima. What do you people really want? If there's something on Emina like, it's your business. Is it? I mean, everything in a modi chama. If God should make our goods, who will survive? Are you a perfect human being? Like Rotosi Abwegu, if we see wash Zion. Like Rotosi Momume, in Allah Imadi in person. Maybe you have never even met him. Oh, when Kemadu dere, no yage meshi Zion. Na makia kage, makagini kage jekwa makeji mebuke emeshi Zion. Gini ko neme, one zuori, ona chumuye madu.
Keke ihe na-eme unu ndị Igbo gịnị na-eme? Ọ bụrụ ndị Igbo niile, ụfọdụ ndị Igbo a na-eme. Kedu ihe na-eme unu? Ị ga-afụ ebe m na-comment ekwu maka something na-adịghị mma, mmadụ ga-abịa na comment section instead of ifu ihe m na-ekwu ebe anyị adịwo ọ na-asọpọt Ebuka Obi maka gịnị? Onye nupụrụ chọọchị isi ike. Ịma ihe a na-akpọ chọọchị? Do you even know the meaning of church? Asị gị define ya church. Do you know what is church? Na-ekwunu okwunu ga-ekwu ihe masịrị ya, mana mgbe ọ ga-eseti unu achọgharịbụ onye ga-ekpere unu ekpere. Na-ekwutọnụ mmadụ ibe unu, jisie n'ike. O nwere ike ọ bụrụ na Chukwu nke ha na-efe, the God Eternal Father, nwekwara ike bụrụ nke na trọleti mmadụ ịkpasa ha aka, because our God is a jealous God. Ha nwekwara ike bụrụ ụdịrị m. If you touch me, isere ọkụ. Nobody has ever tried me that remained the same. Obere una si na mmadụ na-boast. I don't boast, but m na-agwa gị the truth. In the history of my life for 50 something years, nobody has ever tried to harm me and remain the same. Ma nke onye oderede aka na-akpọ onwe ya, ma nke onye okwuru ekwu, hey, enwebere onye mere ya ahụ fọrọ. Ọ na-enweta ụgwọ ọrụ ya ozugbo. So it's not everybody you dent his or her name. It's not everybody you treat anyhow. Saint Bakita was a slave girl. Ebe ererie n'ụlọ ebe eregania, nwatakịrị ọ na-enete anya, I fall in love with her. Akpọga nwatakịrị n'ezigbo school. Bakita ama agadi school ka ọfọ nke ezigbo nwatakịrị ebebe akwa na ọ bụrụ na Bakita anọnyehụrụ ya na ọ gaghị agụ school. Otu a ka esi wee kpọtara ya Bakita. School ọbụla ọ na-aga, Bakita ga-anụ ya. School ọbụla ọ na-aga, Bakita ga-anụ ya. Otu a ka Chukwu si wee bu na nwa ogbenye enu. Unu ga-anọ n'ime mmiri ncha bụ n'anya. N'onye ọbụla na-achọghị ka ibi erigoro. Yes, onye ọbụla na-achọghị ka ibi erigoro. Echetara m in those days when I was preparing for my final profession here in America, in Michigan, in the Archdiocese of Detroit. The person who put on phone, see na my final profession, where kutom, the same person who was calling me to be asking me, how am I planning for the profession? The same, uno chaka ngunu onyo, so rapu n'ihe ahụ. Mgbaru unu onyo waha, unu ama kweta. Mana ịma na ndị ọcha dị ezo ọnụ. Ndị ọcha gwakwa m onye ọ bụ. Mgbe m kpọrọ ya na fonu, nsị ya nna m ukwu, ọ gị na-eme ife a, gị na ndị otu gị. Gị nwa chịkọtara ndị unu chịkọtara si na mmadụ Maria amame final profession. Ndị ọcha ajụ unu o mere gịnị? Maka na ọ na-agwa unu eziokwu. So maka na nna agwa gị eziokwu, that's why enwere ebe unu ji azụ aga na ndụ m. Jesu na-alụrụ m ọgụ. Jesu ahụ na-alụrụ m ọgụ ga na-alụkwara onye ọbụla aka ya dị ọcha ọgụ. If your hands are clean, o nwere ihe ọbụla onye iro pụrụ ime gị. O his way ije ebe o jere ịgba gị akwụkwọ, o nwere ike dawi n'oli. Bọsọ ọbụla ọ tụtụrụ biki ka o dedegide gị aka ya akpọnwụọ.
Yes. Brain ahụ ji na-eche ihe ọ ga-eme gị. Brain ahụ aghasa. Many of them na-aṅụzi ọgwụ. Ha nọ na side medication. Imama. So mgbe ụfọdụ ha na-eme ihe ha na-eme na social media. Imere ha ebere because o nwere ike ọ ṅụrụ ọgwụ ya that day. O nwekwa onye mkpọrọ afa. Mana asị m mgbe ụfọdụ ịfụ mmadụ bịa na social media na-eme ife o kwesịrị ime. Ikpebere ekpere maka o nwere ike o bido go ṅụba ọgwụ. Kedu ka mmadụ ga-esi nọgide ihe ọ na-eche ihe niile anyị nwere ime n'ụwa ife niile anyị nwere ime n'ụwa ya ihe onye ọ na-echewu kedu ka m ga-esi wee mmekata onye na-enwere ife o mere gị ifubere ya mbọ na mmadụ o nwere ike ọ bụrụ na ifugo ya mbọ na mmadụ gị na-emekọ gị ihe ọ bụrụ ofu nne gị ọ bụrụ ofu nna gị ọ da-ayọ gị bịa mebe ife ọ na-eme otu nọ kịta mmadụ na-enwere onwe ya aṅụrị ọ na-enweghị iwe kedu ife o ji enweghị iwe na m na-enwere onwe m aṅụrị mbebekwa akwa kịta ọ ga-ewekwa gị ị ga-achịkwa m ọchị o nwere nke m mere ga-adị gị mma ịmụba m amụ kpọrịba m nchigba ọchị ịkpọrịba m nwukwe nke anyị ememetụ unu mma. When I was so slim, akọrọ m ọnụ ọ na-erikwa nri onye nwanne asị na ndị be ha gbachapụrụ ndị be ha ji ego ya eche ọ dịka onye na-ada eri nri akọba m ọnụ mbido ribe nri mfụọ njazi fụasị welu nwayọ reduso health nka biko reduso ebidokwana m iredusu kịta luso 10 pounds o nwekokwa onye si m biko welu nwayọ ụmụ m anababe ka ihe na-akụ na Nigeria kịta. Hello dear. 4 5 6 7 8 9 10 10. Hello. That is a network Nigeria. Network Nigeria too much. Oh my God. Network unu na too much. Okay, this is after 10 in Nigeria. So Kedaha, this musician, oh God rest him, Oliver the Cook. Osi na onye na-amụ iti ọkpụ na ọ ga-ebugodo ụzọ tie akpa aja o ticha akpa aja o wee chọba onye ọ ga-etiwu ebe ị na-eke ike wepụta n'iru akwụkwọ destroy aha mmadụ character assassination ihe dị mma ya mana be nna gị jee mezie ya ebe ahụ ị na-arụ ọrụ jee mezie ya o nwere ọtụtụ mmadụ ndị gbasagoronu marriages go and repair them. O nwere ọtụtụ ezinụlọ na-eji ha anya ahụ onwe ha go and repair them and leave Ebuka Obi and his twin alone. Ha dunyere ndị mmadụ sisi bịa gwa m mechizie ọnụ. I will not close my mouth. They have called me on phone. Mu mechizie ọnụ. I will not close my mouth until you people stop this scandal on social media. Ganu gwa onye unu ga-agwa. Some naturally ndị m na-erubere isi my authorities. They have reported to every authority Haman or what over me. My authorities are not seeing anybody in what I'm doing. That's why they have not stopped me.
That's why they're not stopping me. Authorities that will stop me from saying the truth. They cannot, because Chineke no n'ime ha. N'ime unu ka Chineke na anọ ha. Ha ma ihe Chukwu ji wee kpọọ ha oku. So they cannot stop me from doing the work my God called me for. He has called me to be the voice of the voiceless. That's why he gave me this platform. Rapono. Engineer Chiwike. Ejima. Evangelizer Ebuka Obi aka. Raponi aka. Raponi aka. Onye na-achị ịmanya mbụrụ. Mbụrụ ahụ ga na-achịkwe makwa gị. Onye akpana nwa agụ aka n'ọdụ. Ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Onye akpana nwa agụ aka n'ọdụ. Do not touch the Lord's anointed. Ejima onye amụma Chineke gosikwara ya n'ụzọ pụrụ iche. Because I said, before you were born, I knew you. Oh, my husband afọ nne ha. Live twins. Una okwefo na ani Igbo. Hey, una da ajụkwa ajụjụ o. Ask questions about twins. Twins, onwechi ụmụ ejima ji ebi ụwa. Go back home and ask your father, because some of you don't know Igbo custom. Some of you do not know Igbo custom. Even in Yoruba land, is the same thing. Zerekwu ụmụ ejima. Ihe dị n'ụmụ ejima ga-akafukwe gị. Ada egbukwa ụmụ ejima egbu. Ndị mbomeni anyị ka na-atakwa ahụhụ ya. That's why every day we pray and cancel any cause, generational cause in our life. Chineke ya wepụrụ anyị ya. You don't joke with twins. Onwe mmụọ ha ji bi ụwa. Onye ọbụla mụrụ ụmụ ejima ghọtara ife m na-ekwu. That's why ofu ejima nwụọ. Ma ọwụ obere nwa ma ọwụ okenye a na-echekwaba nke ọzọ ọpụ nwụọ. You can't separate twins even when they are not identical. Onwe oge na-ekwu na ọ bụrụ na ma chiro sister nụọ di na ọ bụ na Chukwu enyere m ejima na iwe karịrị iwe m. Maka na alikiri m ụmụ ejima. That's why nji like kwa sisterhood maka anyị na-eyi uniform. Anyị na-eyi kosi. Onye ọbụla yiri efe nke epụta the thing na tom pieces. Whenever I see husband and wife on uniform, the thing na tom pieces. Whenever I see twins on uniform na tom ụtọ, na tom pieces, na tom shege. Zere na ụmụ ejima. Hapụrụ na ụmụ ejima nwanne m. Hapụrụ na ụmụ ejima nwanne m. Hey! Ndị Igbo, were nụ nwayọ. Igbo nwanne gị naanị ga-ebiri. Ngwa, ka mechie ihe with egwu ya. O egwu m. Yes, ka mechie egwu ya. Talk here with this.